oke mmụọ ji maka mụ were tọpụ obodo anyị na bụ. Asị m oke mmụọ ji maka mụ were mee ihe asịsị eme n'eme. Ị na-ahụgo ka chi m si eme, amara ọkwa ịhụgo ka chi m si eme. Ọ bụ mụ na Chukwu. Forget it, stand up. Stand up, nothing is happening. Nwe ihe na-eme. Biko, etu ọ bụla nna ya bụ di ma nwụrụ, achọrọ m ka anya ya saye n'ụlọ anyị nọ. Achọrọ m ka uche dị ya. Biko, uche dị ya. Ị ga na-ekenekwa onye enu na-ekene onye anyị. Ngị na onye ọna ga na-adị mma, mana akala ya saa anya iyele oye. Maka achọrọ m ka ife mee ọsọ ka iji wee sugwa ụsa wee nata. Ọ bụ na ọ bụrụ ogbu na igwe agbulu nna anyị ga-anọ ebe anyị nọ, mana anyị akwasị anya m nweze ife tọgbọnụ ife emebi gbadogo n'ebe anyị nọ. Ụnụ anyị agbaligo, anyị ejiri ọdụ nwa ego wee nata. Ọsọ Ikechukwu ka iji wee n'inwe nna ya. Biko ka anya ịsa onne, biko gbaala ụmụ nwoke ọsọ. Achọrọ m onye ga-emebi. Ị na-anụ? Sister Mary, I hope Chineke n'afọ na nwa na mmụọ nsọ. Ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri ya, ọ dịghị onye yiri Chineke nke eluigwe. Ọ dịghị onye a ga-eji wee matụ si na ọ bụ ya yiri ya. N'eziokwu, ọ dịghị onye yiri ya ma ọlị. Ọ dịghị onye yiri ya dadie. Ọ dịghị onye yiri Chineke nke eluigwe. Ọ dịghị onye a ga-eji wee matụ si na ọ bụ ya yiri ya. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike na ọbara Jizọs. Chukwuọma, anyị na-enye gị ekele. Anyị na-ebunye aha nsọ gị elu maka na ịdị ebube. Anyị na-aja gị mma maka ọrụ ọma gị n'isi anyị. Ọ bụrụgodu na arụ anyị niile bụrụ sọ ọnụ, o zughị iji nye gị ekele, o zughị iji bunye aha nsọ gị elu. Chineke, anyị wee na-aja gị mma. Ndụ anyị dị taa ọ bụ site n'ike nke aka anyị ma ọ bụ site n'ike nke anyị kere, mana ọ bụ site n'ịhụnanya gị bụ Jizọs. Chineke, anyị wee na-asị gị nara ekene nara otito n'aha Jizọs. Amen. Chukwuọma dị mma, anyị wee na-ebunye nwa oru gị wee na-etinye gị n'ọba aka, n'ihi na ihe tinyere gị n'aka ode ruru ode ata nchara.
esi ebube eburu mmụọ oribo ego a wee tinye gị n'aka wee na-asị ka ị gwọọ ọrịa ma gwọọ ihe kpatara ya. Ọ dị ebe ọ bụ na ọrịa si bịa Chineke anyị na-asị ka ịfọpụ mkpụrụ nke ọrịa ahụ n'ahụ ya n'aha Jizọs. Anyị ekpuchie ya n'ọbara Jizọs. Anyị ekpuchie gị n'ọbara Jizọs. Anyị ekpuchie gị n'ọbara Jizọs. Ka ọbara Jizọs bụrụ nchekwa, bụrụ nnwere onwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ya mere ka Chukwu ji ike niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Sister Mara. Father. Dịka otu o si dị, ị ga-akpọrọ ya ngwa ngwa gawa n'ụlọ ọgwụ ka dọkịta nwee ike lezie ya anya ọfụma. Ị nụla? Anụgo m ihe ikwu. M eme ka isi wee kwu. Ma Sister Mara, chetakwa na ị gaghị were ihe niile tie n'obi gị. Akwụkwọ nsọ kwuru na Psalm 91 ọ sị na onye ọbụla gbabara n'ime Chukwu na ọ ga-enwe nnukwu nchekwaba. O kwukwa na akwụkwọ Psalm 23 ọ sị that the Lord is your shepherd, na Chineke onye ndu gị, and you shall not want. Biko etikwala ihe a n'obi. M ga na-etinye ya n'ekpere, na-etinyekwana ya na ajamasị dị nsọ. Mgbe ọbụla m chụwara ajamasị na parish, ana m etinye ya na ajamasị. Ị nụla? Thank you. Ya mere ka Chineke gọzie gị ma chekwaa gị n'oge asọ ma bunye gị Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ngwa m ga-abịa m ka nnọba jisi ike. Ịhụla? Amen. Beyonce. Nwere ka ịkpọrọ. Thank you very much. Obioma akpala m si recognize at least mara asa bụ nwaanyị ọma. Beyonce. B to the T to the E C. I will spelling Beyonce. Chee! Asụla! Nwaanyị ime ọkwa. Iwe garịla ọka obere katun m si mmegere gị. Chee! Ịkpara ike na ala. Amụna n'umo. Isi ihe m na-eti. Here no. Ime ọkwa anọ ihe ihuputere. Ịhụnanya. Mgbe ahụ gị na ahụ na-atọje gị gị na ahụ je gị. Chee! Isi aga m ewepụ ya amete ime amete ete si etele. Ịhụla ihe ihuputere. Kwe ihe ha machara mma ji esi n'elu shishi n'ala. Ụmụ m mara mma nnọọ. How are you? How are you? I'm fine. You fine? Chee! Ọ chetarala m mgbe m nọ na Paki, Louisiana. I don't give a damn. Enwere ndị mụ na ha na-akpa na Louisiana. Ana m eme ihe within. Emege m ihe within. Ihe m na-eme ọnwụ ihe outside country. Awe. Ihe be trumpet. Ha ihe m na-eme. Otu ejiri chara m ọchị o otu Jezi na-eshi achịrị m ọchị gba mgbe ahụ Jezi mkpakwana ya aka nga m na-akpa ya aka ya eme m otu mrokube hụla lori ya otu na-eme ya na Louisiana. I don't give a damn. Anwụbeela m kewawo kuekwen ka nwaanyị we ada gị nwaanyị. Asịla ịkaala mbam oge ụtụtụ ime ọkwa kembụ mehugwe tọgharịkwa tụkwasa anwụbeela m. Chei nne m tụọ
ihe asịla ihe sitere otu eji gị ime ọkwa go mụọ ọkwa biko asị enwere ihe ga-ekwu na m gafere m biko ekwa mkpa ụka nọ na-ekwu jego ọkwa gị sị asị enwedị ihe m nwere m na-ekwu mpaghakwa mpaghara na ya mpagha ị ga-asị mpagha niile na ịkpọsa mmadụ m ihe kpọsa elerudobe anya mara asị mmadụ abụnụ ọwụdo otu nna ji ha kue kume ejiman ọkemma amadụ m onye mere ekue ọnwekwana onye m lega anya mara ọ na-arụ m ka ya mere lọnji kue bi n'azụ ụlọ na-enyi nkwụ lọnji nwata na yiri lọnji ka mmedo na investigeshọn m nwata na yiri lọnji nna m fetara na na ụmụ baịbụl ọ na-alaikere ihu m elekọtara m elekere m ọ sị na m gbacha ego ka gị okwu ama aka gawakwa nne a na-ahụ gị eji ọzọ brother ọkwa ifugo n'elu ọkwa ifu gị ihe mere onwe gị ifu gị ọkwa mgbe niile na na-ekwu isi na na-eme koeli n'akụkọ m enweghị isi na just blabbing ifu gị mgbe ụfọdụ gị na-ekwu okwu gị na-ekwu okwu ka ndị na-amaghị Chineke na-ekwu okwu ka ndị ọgọ mmụọ akwụkwọ Sam gwara anyị sị na ọtụtụ bụ mkpagbu nke ndị ezi omume mana Chineke nke usoro ime nke bịara na-anapụta ha n'ime ihe niile brother biko ozugbo enough akwesịrị m ihe na-agwa m akwesịrị m ihe achọghịzi m ime ya ofu ihe na-ekwu ofu baịbụl ị na-ekwu otu ka mba anyị kwugidere kwotugide wee nwụọ Amarachi Chineke nọ n'eluigwe. There is God in heaven who sees everything. Ọkwa ịhụrụ ọnọdụ ọ gaghị adịgide ọnọdụ agaghị adịgide. Nnekwu ọkụkọ gwara ụmụ ya sị ọkpụnụ hụrụ ide mmiri a na-aga kpekpekpe na nwa mgbe nta ide mmiri a ga-agabiga. Nnekwu ọkụkọ kpọfere is not permanent but temporary. Akwụkwọ nsọ kwuru sị agwasịna m ife ị na-agwa m broda achọghịzi m ịnụ ya kwụsị gị ahụ kwuru n'ụlọ ọzọ broda I hate it when people like you talk like Job. But I can't even see. Oh, if you know this cold talking that this is hey. Oh, brother can see her. You just didn't know to where. Oh, to a kid in the mind. Oh, to a kid. There is no amount of tears that can revive what God is planning. Everyone